Ọpụpụ isiokwu nke 25. Jehova wee gwa Mozis okwu sị, gwa ụmụ Izrel ka ha wetara m àjà mbuli n'aka nwoke ọbụla ka obi ya na-eme ya ka o nwee afọ ofufo ka unu ga-anara àjà mbuli m. Nke a bụkwa àjà mbuli ahụ nke unu ga-anara n'aka ha: ọla edo na ọla ọcha na ọla na ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha na ajị ewu na akpụkpọ ebulu esijiri ọbara ọbara na akpụkpọ sil na osisi akeshia na mmanụ itinye n'ihe na-enye ìhè na ụda dị iche iche itinye na mmanụ nke otite mmanụ ahụ na ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ mee, na nkume ọnis na nkume dị iche iche ịhịọgide n'ihe, ịhịọgide n'efọd na ịhịọgide n'ihe igbochi obi, ka ha mekwara m ebe nsọ ka m wee biri n'etiti ha. Dịka ihe niile mụ onwe m na-eme ka ịhụ bụ ihe atụ nke ebe obibi m na ihe atụ nke ihe ya niile, ọbụna otu a ka unu ga-eme ya. Ha ga-emekwa igbe osisi akeshia, kubit 2 na nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọla edo a na-agwaghị agwa. N'ime na azụ ka ị ga-amachita ya. Ị ga-emekwa mpempe ọla edo n'elu ya gburugburu. Ị ga-awụkwara ya mgbaaka ọla edo 4, tinye ha n'ụkwụ 4 ya, bụ mgbaaka 2 n'otu akụkụ ya na mgbaaka 2 n'akụkụ ya ọzọ. Ị ga-emekwa mkpanaka osisi akeshia machita ha ọla edo. Ị ga-emekwa ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ igbe ahụ, iwere ha na-ebu igbe ahụ. N'ime mgbaaka nke igbe ahụ ka mkpanaka ahụ ga na-adị, agaghị ewepụ ha n'ime ya. Ị ga-etinyekwa n'igbe ahụ ihe àmà m ga-enye gị. Ị ga-emekwa ebe mkpuchi mmehie nke ọla edo a na-agwaghị agwa, kubit 2 na nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị. Ị ga-emekwa cherubim ọla edo 2, ihe akpụrụ akpụ ka ị ga-eme ha, na nsọtụ 2 nke ebe mkpuchi mmehie. Gị mee 1 cherub n'otu nsọtụ na 1 cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka unu ga-eme cherubim ahụ n'elu nsọtụ ya 2. Cherubim ahụ ga na-agbasakwa nku ha n'elu, na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha. Iru ha na-echerịtakwa onwe ha. N'ebe ebe mkpuchi mmehie dị ka iru cherubim ahụ ga-adị. Ị ga-atụkwasịkwa ebe mkpuchi mmehie ahụ na igbe ahụ n'elu ya. N'ime igbe ahụ ka ị ga-etinye ihe àmà nke m ga-enye gị. M ga-ezutekwa gị n'ebe ahụ, kpanyere gị ụka site n'elu ebe mkpuchi mmehie, site n'etiti cherubim 2 nke dị n'elu igbe ihe àmà ahụ, banyere ihe niile nke m ga-enye gị n'iwu n'ebe ụmụ Izrel nọ. Ị ga-emekwa tebụl osisi akeshia, kubit 2 ka ogologo ya ga-adị, 1 kubit ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọla edo a na-agwaghị agwa, mekwara ya mpempe ọla edo gburugburu. Ị ga-emekwara ya ihe njikọ gburugburu
nke ra ka otu ọbụ aka. Ị ga-emekwara ihe njikọ ya mpempe ọla edo gburugburu. Ị ga-emekwara ya mgbaaka ọla edo anọ. Tinye mgbaaka ahụ na nkuku anọ nke dị n'ụkwụ anọ ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaaka ga-adị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. Ị ga-ejikwa osisi akeshia mee mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọlaedo. A ga-eji ha ebu tebụl. Ị ga-emekwa afere ya niile na ngaji ya niile na iko ya niile na ọkwa ya niile nke eji awụsi àjà ihe ọṅụṅụ ọlaedo a na-agwaghị agwa ka ị ga-ewere mee ha. Ị ga-adọbakwa achịcha nke iru Chineke n'elu tebụl ahụ n'iru m mgbe dum. Ị ga-emekwa ihe ịdọba oriọna nke ọlaedo a na-agwaghị agwa. Ihe akpụrụ akpụ ka a ga-eme ihe ịdọba oriọna ahụ, bụ ukwu ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile ga-esite na ya. Alaka isii ga na-esi n'akụkụ ya abụọ wapụta. Alaka atọ nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ ya. Alaka atọ nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya nke ọzọ. Iko atọ emere dịka ifuru osisi almọnd ga-adị n'otu alaka, otu isi na otu okooko. Iko atọ emere dịka ifuru osisi almọnd ga-adịkwa n'alaka ibe ya, otu isi na otu okooko. Otu a ka ọ ga-adịrị alaka isii ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko anọ emere dịka ifuru osisi almọnd ga-adịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya, dịrị alaka isii ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna wapụta. Isi ha, alaka ha ga-esite na ya. Ihe ịdọba oriọna ahụ niile ga-abụ otu ihe eji ọla edo nke a na-agwaghị agwa kpụ. Ị ga-emekwa oriọna ya. Ha ga-adị asaa. Ha ga-ewelikwa oriọna ya niile ka o wee nye ìhè na ncherịta iru ya. Mkpa ya niile na ihe ịkpakepụ ọkụ ya niile ga-abụ ọla edo a na-agwaghị agwa. Otu talent nke ọlaedo a na-agwaghị agwa ka a ga-eji maa ya, ya na ihe ndị a niile. Ma lee anya ka ị mee ha dịka ihe atụ ha si dị, nke a na-eme ka gị onwe gị hụ n'ugwu a.